nkeji okwu na mgbochi ume ụdaume na-esote. Ugbu a ngwa ka anyị lee ya anya. Ọtụtụ nkeji okwu Igbo na-abụkarị mgbochi ume ụdaume na-esote. Ebe na mkpụrụ okwu Igbo, ha na-abụkarị mgbochi ume ụdaume na-esote. Mgbochi ume ga ụdaume abịa. So, nkeji ọ na-abụkarị mgbochi ume ụdaume na-esote. In Igbo words are usually consonant then vowel. So when dividing them, we divide them according to their sounds, that is, consonants that vowels are coming after them. Mgbochi ume ụdaume na-esote. N'ọmụmaatụ ebe a, ile ya anya, ị ga-afụ na nke a depụta. Ị na-anya fụ na d bụ mgbochi ume, ụdaume. Ị na-afụ na d bụ mgbochi ume, fụ na d bụ mgbochi ume, ụdaume, mgbochi ume, ụdaume, mgbochi ume, ụdaume. Fụ na ọ na-abụkarị mgbochi ume ga ụdaume abịa. Ya bụ, ị na-ekeji, chetakwa na anyị kwuru na mgbochi ume adịghị akwụsị nkeji okwu n'Igbo. Ya bụ na ị na-ekeji kịta, ị na-anya na mgbochi ume a, ebe ị ga na-anya anya bụ na ụdaume, n'ihi na ọ ụdaume na-akwụsịkarị nkeji okwu n'Igbo. Lee ka si kejie ya ebe a. Mgbochi ume na ụdaume. Depụta. Na-efụ na nkeji okwu bụ dịka mkpọpụta ha na ụda ha si dị. Na mgbochi ume adịghị enwe ụda. Ọ ụdaume sie n'azụ ga-enye ya ụda. Ya bụ depụta. Depụta. Cheta, dịka anyị kwuru na ihe ede ụdaume edebirie ma ị na-eme maka nkeji okwu, n'ihi eji ya bụ iwedata. Ma ị na-eme mgbochi ume ụdaume na-esote, ọ ya bụ CV, consonant vowel. Depụta nwere nkeji okwu atọ. 1, 2, 3. Depụta. Ọzọ dịka nwanne ya bụrụ gburugburu. Gburugburu bụ ụdamkpị. Uru. Lee ya ebe a. Gburu. Cheta. Warawara. Warawara. Ya bụ ona kịta bụ ka esi ekeji mgbochi ume. Ị nwere ike idere m nke a, kejie nke a m ede ebe a ugbu a, ka anyị mara ma anyị na-aghọtakwa ihe anyị na-akọwa. Ka gbakọba. Up here. So this one is gbakọba. I want you to divide it into syllables. Let's see if we are following in the comment section.